DJ, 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 5 minutes ka enye m. A na-akpọ m after clean the drunk. Ife anyị akpọ ụmụazị dị ka anyị, anyị mechaa, anyị kpọọ ndị okenye. A na-akpọ m kịta. Nye m 5 minutes. Biko, abịara m ebe ị crack joke. Abịa m ebe iwe ego. Ụmụrụ onye ọhụrụ si amụ ya. Na-eche chọrọ m bottle. Anyị mọtọ n'Ọnịcha, anyị ada aya ayịyọ. Just chọrọ m empty bottle. Agwọ n'ugbo, Chuki GSS, Uche Nwora, boss. Boss, I still owe you. Eji m ụgwọ, mana tụgodu nke gị first. Chọrọ m bottle. Ehe. So mmadụ na ahụ si awụ ya, just magide na ya, o ruo 5 minutes mụ nwa pụọ, mee nọ iso. Ee, agba na egwu chọrọ. Ịgbaba egwu ọ dịka Uche Nwora nwa ịsọ. Ị naghị efu na bottle ahụ amaka. Maka ịda, o nwere ka ọ dị, echi ebuo ya na news. Popular comedian Uncle SP breaks bottle on the head of MD APS. Instablog ebuo ya, mụ na ga-adị popular. Ị nọrọ ụlọ ọgwụ, mụ nwa nọrọ police station. Ọkụ ịmara o nwere ka ọ dị. Ladies and gentlemen, please put your hands together for Prince Neche. Abeg, put your hands together for Prince Neche. The guy dey try. The guy even make ọ make sure kpọọ mpịa na mmea. Ka inside ha nọ Neche. Somewhere like there. Okay. Abeg, wanna clap for them, abeg. Mommy. Okay, never had a wow. Mommy na try. Wow. Mommy, you're welcome. Mommy, I want you to make sure you be. Mommy. Hapụgodu nke mpa m, mpa m enwere time ndị ara. The first time I perform on stage was 2008 mgbe m nọ school. So ụmụ ihe village anyị na-eme ndị undergraduates then get together. So my brother bụ onye nọ school, so anyị na-esi ya eje. So eje a na-eme something like this. Njekwu the MC si ya kpọọ m, I'm a comedian. Ọ sị m, wow, ihe na-achọ chọ, what is your name? What is your name? Ife afa m na-aza mgbe a, nsị ya MC Chinkwanganza. Ọ sị m chegene, nsị ya Chinkwa, ọ sị m dee ya ede. Owolia. Ladies and gentlemen, a big comedian is in the house performing alongside with AY Basket Man all the way from Lagos. Kò sí àwọn yà ń sí iye mụnwa Lagos. Èdè sọ̀rọ̀ mú àkùnrin náà ṣe é pọ̀. And funny enough, I been with my two sisters. Ozugbo akpọ, let's welcome MC Chi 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 Chi. Guy bịa bịa, ozugbo nkụ yi. The first sound ọ nụ from my sister. Hey! Ndị comedy. Na wow! M na-agafe Chuki GSS. Chuki ndo mma dịka ị. Ị na-aga two bouncers a na-eso gị. This life no balance. Chuki mụ na ya nọ the same faculty. Can you imagine? Ọ na-agụ architecture, mụ ana ihe m na-agụ geography and meteorology. Nche na ụmụ ihe m na-agụ sef. Even asị anyị na our course is to forecast weather. Mgbe mmiri na-ezo ọ na-adụ. Ọkwa mụ wee mic na-akọ eri. The guy anọrọ na-eme wave. Ebe ọ bụla ị bịa chi ọmụ ajizi eto ọnụ. GSS ah na my guy yo, I know am. I hold him number. My call am. My brother hustle. Yes, nke nwa na-eti mkpu you too hustle. I'm telling you. Mgbago stage na-akọ eri na show. Nne my sister ha anya. Sọsọ my two sisters na-amụ amụ. Mana mandara ha na-amụ. Ah, ah, ya mbaba. Ego ntụ ka iche itukwu. Nke a bụkwa MMM. If you give help, you receive help. Yeah. Ee, nekwa n'anya. Imagine. Hey! Ogbuefi I go talk. The main market man. Yes. Imagine that pick mega before crew na-eche pick ye. Nke a ha yi green. Atọrọ sọrọ mpụ. Ee, nye m. Thank you. Ihe ọjọọ ọbụla ya eme gị bịa mee presentation. Ọkwa mmịa ya na ebe a, ma ọ mị hapụ aha anyị anyị. Ị na-agụ ụmụ ịmụ gbepụ presentation so ọ nọ na-eme comedy. Ọ kpọpụta enyi ya nwaanyị chi propose nke a number 1 awa number 17 o so na ndị crew. One thing about comedians, anyị atụba gị ime. He said, baby, I'm pregnant. It's one of my jokes. Comedian. Ọ na-ama m ihe m na-agwa gị. My brother, biko, Parrot Mart na ebe a. Kenny Black, boss, I respect you so much. I love you so. Sorry, I respect you so much. Yes. See, I was born and brought up in Onitsha. Abata m Ọka in the year 2011. Na lodge mkpi ka a na-akpọ Maria Plaza, Temp site. That lodge dị so notorious na ị na-eme clearance make make no security. Asị gị ka ebe ibi. Ewekpọ Maria Plaza, asị gị sit down. Na lodge ya ka m nọ na-alala ụlọ n'efu, mmadụ a na-eto ọnụ. Si taa, ana m esi Igbo ebe ifo mụ abụ m agwọ n'ugbo. Daddy, onye fụgo na na-aga nnọọ, mana anyị mụ onwe anyị, anyị nwa ndị kpatara ego na-arụ arụ a na anyị mụ onwe anyị na ụmụ boss na joke. Amen. Ana m esi Igbo, mmadụ tọrọ m itigbo mpụtasị ya nna kebisigoro Igbo. Sị taa, mụnwa jụọ ese m na Lagos, jụọ na Abuja, jụọ na Benin, mụnwa oke Igbo njụọ ya isedighị Igbo ndị Ọnịcha. Ọ sị taa, Igbo ndị Ọnịcha weta ya m na-ese ya iko. Ịmara Igbo ndị Lagos ise ịnụ na ntị gị nwii. Ise nke ndị Ọka ịnụ nwii nwọọ, mana ise Igbo ndị Ọnịcha ịnụ na ntị gị tai. Jụọ Pascal, ọ nọ ebe a. Mgbe anyị weta Igbo m gotere n'awada rapụọ, tinye obere tatashi, obere ose na onions, wetara gaa si ata ngwa na egbo nka. Ọ sị aa, Igbo ndị Ọnịcha mma esi akịta ume koo. Jenkins odogwu, Jenkins ada abịa aba abịa enye bọọdụ nti ya n'aba ọrụ na ntị ya taa taa ọgbọ onye obodo ihe a Igbo ka ọ knockout mụnwa nsị ya alọba ọ bụ Igbo. Ọ sị taa, Igbo ndị Ọnịcha mma esi akịta ume koo. Voice the boy change ihe a nụzi bụ Igbo ndị Ọnịcha, Igbo mma esi akịta ume. Anyị afọzi voice ihe afọzi bụ DJ Feeling, onye abụla feelings na nke a DJ anyhow DJ. Ọ bụ ihe a ka eji apịa mmadụ bottle n'Ọnịcha, agba mmadụ tiri egwu tee n'isi gị, asị na Ọnịcha eme. DJ tinye egwu, kpọọ egwu, akwụ ụgwọ ụgwọ, kpọọ egwu. Don't worry, enwere 5 minutes, 5 minutes ruo, gbanye ọnụ mic m pụọ. Onwere nji ụgwọ. Anyị nọ ebe a 4th of January, nọrọ ebe a na nke Presidential, nọrọ ebe a taa, anyị nọ ebe a 27th of next month. Ehe, ọ bụrụ iwu na ya crack joke echi ịmụ amụ, ịmụ amụ, inwe problem, enwe problem nke m. Ihe bụ problem gị bịa ebe a na-eme ka m mee gị ka ị mụọ amụ. Who are you? If you want to laugh, you laugh. Don't want to laugh, you go. Ịkwụgụ ụgwọ bụ na ịkwụgụ ụgwọ and chi ejigo, you cannot go back to your hostel, so it's better than ebe a enjoy your life, as simple as that. Na photographer, mechanical engineering ihe ọ gụ na school mgbe o ji bunye foto man. Look at LP, my guy, onye gụ ụlọ kịta, onye ọ na-ese m foto. My brother, snap akwụ ụgwọ snap sebe na nnọọ ọ LP se m foto na mgbe m mere matric, eyikwa m suit asata foto, singlet ka yi. Mụnwa na-ajụzi ya n'afọ a, ọ sị m don't worry, no na-aka mma dị nutrition. My brother, biko, ọdịcha ka m si iche ịgbọ m ego kama ịgbọ m mbịa abịa nye m ya n'aka. Biko, ndị nọ na tebụl, biko, wenye na ọkpa chepụtasị anya ya. My brother, thank you very much. Yes, my brother, ya bịa m na-ewenye na ọkpa o. Enwela family problem. I'm the problem of my family. Ee, were agbata nwaanyị na nsogbu onwe ejikwa n'anya m eme awụchara m everything. My brother, mara m onye ịbụ ibu ikicha ya irubere m ya ebe a o nchepụ ka m were ya maka one thing ihe eme gị bụ izu onye Ọnịcha ochi ka edeko T-Deck. Let oh Mike man na court. Let T-Deck. No, no be joke. T-Deck ibi na PG na-edu. Na mkpọ DJ chere aka na-ebido ebido. Ibi na PG na-edu, ebi m n'Olive Crescent. Slim Shady bi n'Ugwumba Street. Ị gacha my compound, ị gaa one empty land, gaa one compound, ịfụ ebe Oscar Wali bi. Kee Oscar hapụ ya na-eme n'Ọka ahụ. Ee, n'ụlọ anị ka ha bi n'Ọnịcha. Ụlọ anị a nwere farm ebe a na-akọ ugbo. Then opposite ụlọ, efu four story building abetere nke a be Slim Shady ha. Ka ebe Oscar Wali nọ, ee, ọka ọ nọsị na Black Sheep Entertainment n'Ọka ka ọ bụ. Ịbata Ọnịcha zuzuo ya, akọ gị ha ya akọ gị ihe a na-agwakwa gị bụ pure Ọnịcha ya chọkwa nonsense. Thank you very much. Nna, ipikicha debere m ebe a. O amalụ m onye ịbụ maka anọ n'ọta bidoro agbanyụ ọkụ before were tọọchị chọba gị ka epikiri ego ya aka ya dị mma. Nna, anyị mechaa ka na bụla ọ nwere n'okpuru tebụl sọrọ na chinye ọkpa elu. Ada m eteki nonsense. Agụ ya bịara ebe a na-akọ ma mmiri. Gee ntị, ị bụrụ nwaanyị, kọnji jide gị iji ebe nwoke mepee ọnụ bụ ya si ya na kọnji ji gị. Ụmụ nwaanyị ụka na-afọ ọmụka. Women, we are not complaining. Tell us, we will help you. Ọ bụtakwa ntị like ụmụ nwaanyị Ọnịcha ka ọjị jide ya ọdọbe gị, ọ sị gị nna ahụ ka o si adị. O jikwa m n'ọnụnụ. Ọ bụrụ na anyị apịrị ya, ya apịrị ya ya kpakpakpakpa enyo onye onye ọbụla etido ka o si adị. Isi ya ọkụ ya, ọ sị gị ka ya ijezi isi ya ngwa ka anyị were ya. Ee, e were ya o. Mana n'Ọka kọnchi ejide nwaanyị ọbịa gị ndị wee eme ka ife ọmụọ gentleman, ị hapụ ya nọrọ one side na-apị phone. Nyanwa na-apị phone, ọ nọ nọ na gị, ọ sị, oke o mmadụ ya gabe mmadụ mmadụ alapịa na-apị phone. Ngwa ka anyị pịgbanụ phone. Mgbe ihe echi gba na oji ego ọ megidezi, ọsị gị ka ihe na-akụ ebe a esi ya na ọfọ, ọsị gị, oke ọkwụkwọ 4:30." Na mgbe ahụ ịgba na ochie ịrọchizie, ị na-emetụ ya aka, ọ na-asị gị, "No, no, stop." Ọ chọkwa na background ọ na-eti one kind sound, "No, no, no, I don't, I don't want, I don't." Ibi ibi akwa, "I don't want." Ọchinye aka elu, "I don't." Ibi ibi trouser, "I don't like this thing you are doing now." Gee ntị, nwaanyị yiri bra bịa be gị, ọ chọrọ ka unu mee, mana o yiri prezi chefuo nwere ihe ya eme. Ị hụla bra hook ya na-adị 2 or 3 and 3 a bụ rọba and ịmanye aka like this as ga man o were ofu aka ha ncha niile tatata. And DJ chere and mgbe ọ ya agbanye, ịma na nne nwa dị two types of nne nwa. Enwe stubborn nne nwa and low self esteem. Stubborn nne nwa, mgbe ọ ya agbapụta ifo dị nwa nwapụta m ike ị na-ayọ ala ije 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 ije. Mana low self chere one at time, one at time, low self esteem nne nwa, ịgbapụ the bra tata ife wetin ndị nke ahụ ọchị yi bra, ọ na-arapụ, ọ na-arapụ ala ka Igbo chu chu. DJ chere, mana ịhụla Brazil hook ya na-adị 7 and 7 na-abụ iron and iron na-atago nchara. A na-eji ofu aka, a na-eji aka na agbụrụ eze ata.